nwanne anyị nwaanyị bịa kọọlụ m akụkọ a sị m na n'olugo ụmụ nwoke ise nya anya na ya mekọ ya ndị ọ dịrị fa mma fa wee kapụcha anya ego wee kwuye nkwa ọnụnụ kapụ ya ego wee gbaa ọsọ. O wee sị kedu ihe obi o ji gaa n'ala ọfụ ka ọnya ka n'ala ọfụ. Ọ bụ ajụjụ ọ na-ajụ ma o wee sị m na ike gwụrụ ya kedu ihe ọ ga-eme n'elu ụwa ya. Ndị be anyị biko unu ga-agwa ya okwu maka obi na-agbawa ya nke ikpeazụ a. Ọ bụ nnukwu ego wee bụrụ na ọkwa ndị na-anụ nwaanyị nya ọ bụrụ ihe enweghị ọrụ na-eweta ka fa na-agagharị na-achọ ndị working class ladies. A sị na ọ bụ aka ọrụ nwoke ahụ maka ọ sị na o nwee onye discovers wee gosi ya wee sị ya na nwoke nakwa ihe ọ na-eme ọ bụrụ ụmụ nwaanyị o gwuchego wayo wayo wayo. Kedu ụdị ihe mmadụ na-afụ n'elu ụwa nke ihe nke agwụgokwu m ike nnọọ. Onye atrọst o were obi mmadụ kuliko onye atrọst o were obi mmadụ kuliko onye. Kedu ụdị ihe bụ ihe nka? Kedu ihe anyị ga-agwakwanụ nwanne anyị nwaanyị? O wee sị na nwoke ahụ o wee na-atageti so ndị working class ladies. Ọ bịa n'ụlọ ọrụ unu ma ọ bụ na ọ mata gị ọ jụọ ese gị o foloo gị ọ sị gị na ọ like gị na ọ ga-anụ gị na ọfụgo gị wee dapụ n'ịfụnanya na onwe ezi na ọgịnị ya ga-ebi. Ọ gwachazịa gị ụmụ ya o wee sị gị na ịmaga ọ na-akọwazi gị onwe ọ sị gị na ọ ga seminary school na ọchịichi fada ochiezi ọba biznes. Ọ sịzịa ọ gwazịa gị na biznes ya o nwee ka ọ dị ego gbara ya ọsọ n'aka mana o nwee biznes dapụta kịta a ga-abụ biko gị nye ego o tinye na ya tọn ọnya biznes ahụ pụta na ọ ga-asụ ego ga-asụ ji andị ọ ga-akwụghachi gị ụgwọ ahụ i nyere ya andị ọ ga-enye gị tụkwasịrị gị ọmụrụ nwa wee nụkwa gị wee sịkwa gị na ọgịnị ya ga-eli ego ahụ. Ihe o ji aghọgbu ụmụ nwaanyị anyị ndị anụrụ di. Kedu ihe mmadụ ji isi kote n'elu ụwa wee sị na ọ nụchagokwe nwaanyị gbaa akwụkwọ wee na-agba ringi o jebe ịchụ ụmụ nwaanyị ọ gbapụ ringi ahụ wee na-achụ ụmụ nwaanyị wee na-akọlụfe akụkọ ahụ. Ya nwanne anyị nwaanyị a wee sị m na o wee sịkwa ya na onye na mamụ ya bi na okwere akpụ ya ana n'ụlọ ọ mara na ọnụgo nwaanyị. O wee sị ya na onye na mamụ ya bi nye na mamụ ya bi ebe ahụ o nwee ka ọ dị ya morning. O wee sị nke bụ na onye na mamụ ya bi ebe ahụ ọ sịkwa ifu igbo nwa ikolobịa ọ sị na ọka isi zụọ fa na fa dị cultured na azụgbelu fa n'ime religion si na fa anara ebitogheli aka atụ nwaanyị onye chi ịnụ nwaanyị o jee nụrụ nwaanyị ọ bụrụ nke ka ọ na-ebitogheli aka si o wee fonye na-akpa epuru oghele wee na-respect kwa o duru ya na-eje na nke enyi nwoke ndị ya na ya dị egbu ebu na-achịka akpụkpọ. Ọ bụ ndị ya na ya dị egbu ebu na-achịka akpụkpọ ka ọ na-edufe eje nya ndị patin ya ya na ya na-ayị wee na-eli akapụ ụmụ nwaanyị ego. Ọ sịkwa n'olu edinekwe enye sef wee kapụkwu ya ego ifu gị wee kwekwu ya nkwa ọnụnụ. Kedu ụdị ihe bụ nke a? Kedu obi o ji ga mmadụ eme gị emekwasị ya andị ọ na-adịlịfa mma ọ na-akacha njọ ndị na-adị mma ka a na-emewe obi niile o wee bịakwute anyị wee sị ka emelie matchmaker. Kedu ihe ọ ga-eme onye ka na-alụ ọvụ ndị mmadụ kịta ụmụ nwoke biko bịa zaa ajụjụ a. Ike agwụgo m ọ kọlidelu m akụkọ ike wee gwụ m ọ bịa ka m na-ewetara unu ka unu sachakwa anya mmiri ịma na ihe anyị na-eme kịta bụ ọ bụ online so ịchọ gị na mmadụ hukuo ma ọ bụ na ọ bịa sị gị hello iju esi ejulu ụlọ nke bụ na ya na mamụ ya bi ogbe nwa ikolobịa gbachala isi awọ ụmụ nwanne anyị nwaanyị unu ga na-enelukwu n'anya. Kedu nke bụ na ị na-enye anya na ring ọ na-aka ihe ị na-enye anya na ring ịma ma ọ gba ring andị onwe ka ọ ga-adị ọ sị gị na ọnụ bere nwaanyị na ya na mamụ ya bi. Kedu onye a na-akọlụ ụdị akụkọ nke ya na mamụ ya bi o were religion chee n'iru wee na-eme mala o were religion wee sị na ọ bụbụ ịma nwanne anyị nwaanyị a wee sị na ihe karịa obibi na ọ si na ọgụbụgo seminary school na ọchịichi fada ochiezi o wee baa seminary school. Ọ bụ ihe o ji etighị anya na ọ dị religious na ọ dị mma na afa dị cultured na azụ ụfa azụ na fa anaghị ebitogheli aka o wee bụrụ lion o wee bụrụ wolf. Ọ jọka ọ jọgburu onwe ya
biko ụmụ nwaanyị anyị nya ka anyị jisi gị na mmadụ huku ebe a na klasik match ya ma ọ na grupu anyị onye ayọ na mmadụ ego onye ọbụla ya oge ego maka biznes ma ọ bụ wele biznes bịaba ịta ma ọnya skama unu ga-afụ anya unu na-akwadozi unu nụọ anụ tupu unu exchange bụ ego ịchọzikwa na ịbụ money miss road ịchọ inyebesikwa onye ahụ ego mana anyị na-eme advice na-asị onye nyere mmadụ ego onye ana na mmadụ ego ọ bụ advice anyị na-enye onye ọbụla and onye edinere mmadụ onye bi idine mmadụ